n'ụmụnede anyị ga-akọ ya akọ akụkọ mere n'ụmụnede anyị ga-akọ ya akọ cheyo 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 mkpụrụ adịghị oche na-akụkerela chie were fọnụ ụtụtụ mgbe buli ụra mụọ buru mmiri sachapụ arụ m Sheriff Jin wee yi ige ya n'ụkwụ tike jaket wee ya na-arụwo Coca-Cola kapụ zụrụ azụ tụkwasịta ya n'isi tụtụrụ kiyi moto mapụta n'iro budezie ndị oyi mụ na ha zala ụlọ eruola Maazị Jonathan Onyebuchi Paul odogwu nwoke ndị ụmụokebule ji eme ọnụ nwata kwọchi aka osiri ndị ọgaranya rie nri Managing Director Jokerin Resources ebe a na-ere building materials dị mma ị ga-enweta ha opposite Road 6 Gate before Flourishing Ven School Imo Housing Omogoma Owerri West irute ha ebe ahụ ngwaahịa zuru ejuo ike nke ụgwọ lamazi ebe ndị na-ere ahịa ebe ahụ ha niile dị ọfụma before 10 minutes ngwaahịa anyị ga-alọta imezi ọfụ load ozigbo wee bido ọrụ gị Maazị Kinsili Obiike isi mmiri nke ndị ụmụokebule ụmụndụba olu m ekele gị ọhaneze na-ege ntị ọnwa n'ụlọ nwoke na Egwu Reggae Mezaya nwa ndị ụmụndụba ọ ka ngwụ na amụtakwala m ọzọ maka na akara aka ọchị na-enye ụmụnne na-egekwa ntị ka m kara anyị akụkọ anyị nche were zukọ ole eruole anyị na-eji Igbo kaje mfo mama ana m eji Igbo kaje mfo papa anyị ncha bi na moto hebu moto jawara urepụta na iropụta na-achụ ụgbọmọkụ na-eghe ụgbọmọkụ na-agba iro ogologo dazu ncheri ụgbọ na-eghe ọkụ ugbo eji agba okorobịa nke na-eme ọfụma ihe a na-akpọ m mgbe ahụ ọkwado oke bebi ihe a na-akpọ m mgbe ahụ ọkwado oke bebi ihe a na-akpọ m mgbe ahụ ọkwado oke bebi oke bebi ka m na-aza oke bebi ịma na a na-asị na atụtụ ilu ajụba ajụjụ ihe dị n'ala a ga-ajụ ya ewi ajụba nke dị n'elu na a ga-ajụ ya ekwe ka m kpọtụrụ ụmụnne m ndị m na ha salaga ndị nọ n'ime ụgbọ n'ụbọchị ahụ Maazị Jonathan nwa Paul nwanne m